Imo bus stop nke dị na Nnewi. Anyị na-agagharị na-agwa onye ọbụla onye ọ na-amalụ. Anyị atụrọzi ndị na-atọ nka, ndị na-ezu ori, ndị na-aṅụ mkpụrụ mmiri n'ụdị ọbụla, ndị na-akpụrụ ụmụ mmadụ lee, achọghịzi ya. Onye bido Monday, onye akwụna na-eme ụdị dị otu a, anyị esi ya ọkụ, gọọmenti ga-agbagwu. Anyị bụ nne nne ya apụtago ka anyị jego be anyị. Anyị wee na-agwa apụtara na Ikem, Uruagụ, Otoro, Ụmụdin na Nnewi, Nnewi Central, ndị ọbụla apụtana n'igwe wee na-arụ ya bụ ọrụ. Dị na na anyị ga-afụ ya ebe apụla Bank Road, anyị gaa na Asakwe, anyị gaa na ebe niile dị iche iche, nwetagasịa ndị mbụ mkpụrụ mmiri, nwetakwa ụfọdụ ndị ndị na-eme ife ọjọọ ahụ anyị jigasịkwa wee n'anya. Ugbu a ị ga-afụ ha ma ndị na-aṅụ anwụrụ, ndị ọgbakpọ mkpụrụ mmiri, ụmụ nwaanyị nọ n'ime. Ugbu a anyị na-aga ọfụma, ndekwa ya moto Nnewi nọ gosi na ife a na-eme na Nnewi kwadoro ya. Ị na-anya efu ya, anyị na-aga ọfụma ife na-eme. Okoro, Uruagụ, Ụmụdin, Central Vigilante, onye mmadụ na-ebu ezi Nnewi pụọ onye ọbụla onye n'anya na ụmụ nwaanyị, ụfọdụ n'ime ha ndị na-amụta nwa a na-enweta ha n'ike na ike ngozi ha, ndị na-ere mkpụrụ mmiri, ndị na-ere mkpụrụ mmiri. Ife na-abụ ọfụma na Nnewi ugbu a. Anyị apụtago n'igwe ewere saịkaja Nnewi onye mara ka ọ ya adụ ọdụ Nnewi niile. Nnewi ka anyị nọ, onye mara ka ọ ya Maka aka kpara ụlọ taa, bụrụ eze Kuda na-ekwu nwa kwuru nwa ọzọ. Nnewi niile. Onye ọbụla ma na ya na-ezu ori si na Nnewi pụọ, ọrịa na-atọrọ mmadụ. Alalala.